before this year or probably next year? Are you optimistic now? How prepared are the nigga into marriage? I'm prepared. How soon is that? Today. You understand? But like I said, for me, Chukwumerijem, achọrọ m onye nna afụ anya, achọrọ m onye nna eku aka, achọrọ m onye nna ekis, achọrọ m onye nga na-esili, achọrọ m onye nga na-love, achọrọ m onye nga na-ediru n'arụ ya. I want physical touch. Onye nje ọlụ mbata hug ya, how was your day? I walk around, do beautiful things. You understand? Although even that achieve it from a distance. You understand? And I'm going with some guys from a distance making a high like. Let me see, listen. And when my career, right? Uja relocate that, but like prepare a good ground for me, especially all those places that are non-English speaking country. Okay, here because personally, I do my like and my man nebu Igbo a lot. You understand? Actually, I'm kinda kanka at the same speed. So like contractual me na everything. So for me to relocate to another country, another continent, because if a man is also relocating to me, before you land there, I'll make sure that the ground is okay for you too. You understand? But see, I don't remember distant relationship 14 minutes. Okay. He mean that na each relationship nda marriage nda that na ebata ha n'otu a digi bata ọ na-anụrụ ya wụrụ na ka ihe a na-akpọ sit out akpọ ihe a na-akpọ ya sit out otu a chi jiri n'abalị anụ sọma gị mere ya nwa pepe soup weta ụmụ ji ọ na-aga na sit out na-ara ya na-aṅụ tombo na anụrụ together ya bịa gị were isi gị dewe ya na n'ukwu mpaghara ya otu a ya na-adịdaghị aka na ntutu isi otu a ya na-atakwa ihe ị chọrọ. I'm very romantic. I'm very romantic. Apart from that, we're beautiful thing in our like I'm my man we a vibe. You understand? And that is why only when my vibe ga mekong. You understand? The madu ko na ga menwu. Say what onye ga my vibe, and I'm like igbo, and I'm like create content, and I'm like ime ihe nleka. Momizini, gini mere people ana ehi ụra. By this time mchena ha ga-anọ na bed. Ha ka na-epiarị na-ege. Ha na-epiarị. Ma ndesi ha wụ mommy, ma ndesi ha wụ sister, ha na-epiarị na-ege. They should be sleeping by now. So each of onye gị na ya ga na-egwu abi ishiwe ihe na kitchen ya abịa pịa ga aka n'ike abi mama aka n'ike kiss him choke him and tell me he loves me any day anytime. Ele ihe wu choking ana m another one choke oge wu igwa ga-eso kwa na badukwa ya mana si no. I don't know what it is, but all about maybe you take on kiss again. No, but no. So more watch your physical touch. I watch your presence. I try distant thing, Wow, it's all your distance things. Wow. But what location each one if I may ask? I'm US and I'm Texas, so somebody 15, 10, 20 minutes from me. Somebody 15, 10. That is very, very horrendous. That is horrendous. Horrendous means it's bad. Like a city in each in America, ke onye no 20 minutes, meaning that na each onye no na Houston, Texas. Just on his yaro na Houston, Texas. E ga each onye na America. Each onye no just in Texas. Onye no America might not be the same location for me, and except igwagezo kakwifu or can see somebody in New York
mụnwa nọ Texas, I ga na-akpa na for how often do we see? How often ka I ga na-afụ